ivu alọ ihe isi ike nya iwe agaghị aga n'ọnya ka a na-ekwafu tata na ndụ gị bụ nwanne anyị nwoke nọ mmiri bụ ndụ ọya donye ọya ọya ụchazi onwe onye ọbụla kelewe oke nke onye ọbụla kelewe oke nke onye ọ na-eso ụsọ ọbụla eso ụsọ ngwa ngwanị onye ọbụla rarụwa oke nke onye ọbụla zọlụwa oke nke onye ọdụ zọlụwa nke onye ọṅụọ mmiri bulie ọrụ anyị kwuru n'ọgbọ na anyị kenela obizi anyị ekene ego anyị ekene obizi ngwa unu niile egbogotewezi na ụlọ na be nna ya ka unu lie nri anyị kenela unu ọmụ wee Egbenamma Ejiegbundiilo ọmụ na-ekwu